The G.O. You go die for my hand, though. You go die for my hand, though. See this for you. I mean, you go die for my hand, though. Daddy G.O. If I pray on top of you, if I pray on top of you, you no go like the fire will go come down and consume. Now what you dey talk? Okay. On you know, Just want me. I'm saying that this year is my year of blessing. My year of traveling. Then came never name me. This year be your year. How many months remain for this year? This year don't finish. Now maybe God let the answer prayer. When I pray for you, say this year now your year. Did I tell you say I go make it happen? Not because they answer prayer. No be you they talk for church. Say if you want to make you travel this year, come and give offering. I know they give offering. Offering in when you offering. In not be in the God's name you give the offering. Allow the God where you give the offering for his name to come and answer you for his name and to his name and to his glory. Daddy G.O. he gave him my money. You must come and get your babri one. Let me go again. Or gigante. When I gather him here Daddy G.O. eba. Name my money. Name my money. Never put your money. Name my money. Come shave up. Never put your money. Not be juju be that. Touch not my prophet and do my prophet. No. You got my money. So that's your mother. Tell your mother that we are. Continue. Told your mother that I told her. And what did happen? Nothing that happened. And what did happen? We are one name, Mamma Maya. For them, Abaleko. Anyhow, only who get consider. I'm not going to I be alone. I want to lie. I took a lawyer. For them, Abalema. What on your father? Gentlemen, and what the father nonga? Iche, Cheleko, Coram here. Ele again. All the Igbo Gabona. Okay, man, Ajumge. Or get Amjur. What thing concern you now? This talk with the talk here now. Agram program. This man early this year. That program. Seed of faith, seed of anointing, seed of traveling. Continue. Tuba. Onwe bebe olam grala. Onwe be dinho olam hono na mentum. Otaka mga huje na villager. Agariga. Elekwele bi wetere gi nyine. Ebichirala m ego ebiri. From ndị enyi m nwoke biricha ego. Were ịgara bịa ego onye ịgara bịa ego onye nwanyị si ego ebiri ebi. Chere ego dị gị bịa ego onye. Mana nkịta racha gị anya. Otu a. N'ebe. Ịmanụ ụbụrụ ga ihe nọ n'ime ọ dịka ọgbaala ka popcorn. Na nke gwe ahụ. Enweghị nọ gị n'isi. Gwe ahụ n'ọhịa. Chere weli we gị bịa nne ego gị leta onye ga-enye. Onye na-asị gị na show ya seed of faith, ele ebe faith ka ya nọ. Imagine. You be mumu. Biko onye na-asị gị na ịga America were enwere onye mere travel n'ụlọ ha n'ọhịa nọ nga asị gị na iweta ego ọ ga-eji mee gị obodo oyibo. N'ezi ihe enwere onye metụrụ batụrụ plane before. Ana m ajụ gị enwere onye bara plane na kunu before. Enwekwala onye bara ala ili. Ndị niile nọ na bụ na abaja ala ili. Ha ba plane ọ gị eme awụsa na ala ili. Ndị nke ọnụ baje plane ọha anwụsịa. Ndị unu gbatịtara ụta ka ha dị different places na ala ili. Ọwara na agwa gị. Si n'okwu nsọ anụ nwapụ. Okwu nsọ ka mechie ọnụ m agwa mmadụ onye iwu. Legodo onye a. Ka m gwa gị n'ụwa gaa niile kama ị ga-ewere 1 naira tụọrọ onye a na chọọchị ma ọ na collection ma ọ na ihe ọbụla wụ onyinye ọ kaara gị mma na iwetara ego niile inwe tinye na envelope gaa lee ndị a na-ekpofu deti tinye na envelope kechie ya tinye ya n'ime waste bin n'ime deti ahụ a na-aga ekpofu awụfuo ya mara ma Chineke ọ ga-esi ebe ikpofu ahịhịa bulie gị nwa ogbenye elu ọ kaara gị mmadụ na onye lele na nkata ara kwụsịrị na-enye ya petishọn gị debe ihe ọgwa gị gawa n'ime ọhịa onye si n'ime ọhịa asa ha gaba n'ime mkpu ahịhịa ịhụ nwa okorobịa bi n'ime mkpu ahịhịa na-aga hụ ga-eto onye ga-enyere ya aka onye gara aga bie ego onye nwaanyị ele otu obinigwe ga-esi anụ n'ego ebi ele otu obinigwe ga-esi anụ n'ego ebi onye nwe gị otie a sị ị chọrọ inye Chineke onyinye maga aka na ala obi gị ọsọ onyinye si n'obi onyinye mara mma onyinye si n'obi ọwụ ya ka m ga-enye Chukwu ya gaga wuru onyinye ebiri ebi ka nye onyinye Chukwu sọ gaga obodo oyibo Chineke si ma ya aka n'obi achọkwa n'inye gị onye gị onye oshi aga ma ya ka ebe onye nyere nwa Chineke ihe onyere Chineke ihe I am a servant of the Most High and onye ji gị ụgwọ jide jide ya aka jide onye aka ọ na-amịkọ amị onye na-amịkọ ọgbọrọ jide ya aka jide ọwụrụkwa m ka isi nye fọrọ na village no kpọchie ya n'olu kpọchie ya ha ma aka n'obodo ahụ ọga ịma ihe dị mma ugbu a were ego m nye m ego jiri tụọ were ego m nye m ugbu a na ewerele ego gị rie garị ofe ịma ihe dị mma were ego chere ihe chọrọ ime na
is assault unto heaven. You be mumu. This year for 2 months. Continue. Yeah, in a God of late hour. Chineke in a brow do Chineke early hour. Oh, what Chineke na banketing when do one met any lemon. Yeah, be at late hour. And don't know about Chapani go Bodo Yibo. Chineke Gabu's a whole tisha bumbo. I won't club another bumbo on a village in Agahuje. It's too much women. Imacha, Chineke, Chineke give Chineke let hour. On a zebra let hour, man, on a get another ego nearly hour. Up Yamanos on an ego. Chineke giga moves on an ego. Mazebra and a let hour. You hear me, New Year resolution. New Year resolution. Oh, you hear me? End of the year, Kagan as I God is never too late. God is didn't too late. And what Chineke is separate na bele. Ine ebo gi mo nya akanti ye ku ebe le ku isi ai ko ya aka ya mane beto. Aka infection go pam. Okay. Gibra aka infection no pam. Ma hu no tige shapo. You get like mo. Ande na ego mo. You get like mo. Mo ai na achọ nwe na ego. Ma ndị ogbi isi gwọrọ today nwe bekee kwuru okwu. Ma ndị ngwọrọ isi ha ga-aga ije ha niile ka dịkwa krịpụ ruo taa. Elezi isi ọrụ Chineke ga ọwa ịrụ ga-enwepụtụ mkpụrụ ikpere azara aza. Onye pụta ụwa ya ga-ada ngwọrọ che mbịa mbịa kilie ọgaba ije. Gị nara na ego ije agwa. Eyiri nke Batimọs na akwụkwọ nsọ. Gị nara ego ije agwa. Mike nara ego ihe onye a were seed of faith ọ ihe ọkụrụ. Nna lekwe ma. Ya awụ mkpụrụ faith ọ ihe ọkụ gara n'aka m. Ị hụrụ ego ijere ya? Ọwụ dị naanị gị wee na-aga obodo Igbo. Enweghị onye ga-aga obodo Igbo no izu no again. As long as onye anara na gị ego, ọ na-emebi ọ na-edozi edozi. Asọ ga-enye m ego ma today. Ọ ga mmadụ na-arịọ. Ị ga-enye m ego today. Ele ka ga-enye ahịa. Ego ejikwere were onye nwaanyị ụlọ. A ga-akwata ụlọ anta. Jesu! Ị hụrụ ụlọ ahịa ewiri onye nwaanyị? A ga-esi n'okpuru ote kụọ foundation ekutue. House of the Lord. Okay, ị ga-ahụ. Ka a ga-eputu. Ị ga-ahụ. A ga-ebu ụzọ fopụgo. Ngwa elewe ihe ga-eme. Ngwa ụlọ ịnọ as parish a ga-ebu ụzọ te. Ya gị nwande wudo onye ji ugwe ledị ihe na-agbakesi anya ka onye isi na-adị mma. Onye oji ahụ. Buo onye agha nata ego gị oji. Onye ga-ebu m agha. Ọga dị mba so ga buru agha buru visa. Ya bịa ka ọ ga-aga nwa Chineke na-enweda atom of sin n'ime m ka ọ ga-ebusa agha. Chineke ọ dịla anya ihu ma na-enye visa. Before God will give visa to anybody, he dey look face. Eli ihe ọ ga obodo Igbo ga-ere. Inwe that atom of sin. Eli ihe ọ ga obodo Igbo ọ ga na-eme ndị ọcha. Ọga ikwo okwu too much. Madam abajidere m. Ọkụ ịchọrọ ime odika mmadụ nwụ. Ọkụ ịchọrọ ime odika mmadụ nwụ. Ọkụ ịchọrọ ime odika mmadụ nwụ. Ị ga-enye m ego m ka ị ga-enye m. Echọrọ m nwoke kwụrụ m seed n'aka. Oyibo ara ha nga n'obi bịa m n'azụ nnọọ nga aka mgba agba shaka shaka. Ọga m ga-akụ gị ka ogi don be selling. Madam ọcha aka gị kpam maka chukwu m tapụ ogo mmiri na ya wụfụcha nga. Aka gị kpam ana m ga-ata gị take that like I will bite you beyond the repair. Ndị ka ị ga-anata ego. Ihe ama natara gị ga. Kam Jidere m Bible ma natara gị ga. Ọ dị ka ị nwakwanụ jụrụ oyi. Elego onye anyị elego agha niile eburu agha Chukwu agha niile eburu agha Chukwu ihe gaje obodo Igbo gị izizi ị natara ya Bible anyị ihe a anata gị ego ọgwa ka ọ hapụ ịwụ dat na m kụrụ Daddy G.O. ogwuo nwa Chukwu na ọgwa ka ọ hapụ ịwụ na m kụrụ Daddy G.O. Pastor Apriko ka ịwụ nata ya ahụ ịwụ Pastor Apriko ị ga-afụrụ ọnwụ o ma afụrụ ị go collect debt o ijinu ndụ you go collect debt o ndụ ọnwụ juru lead my back come on wenye ego oke oshi egbuole gị Chineke si gị zọwara gị na-egbu onye oshi ọgaji obodo Igbo na everybody must go make I ask yourself na everybody go the obodo Igbo ịmacha everybody na go obodo Igbo ịmacha na owe if everybody come out there who go come there here everybody want visa ma ndị na-enwedo come n'ime ndụ ha onye omeka mmanụ onye eriela ego na this thing go there go do onye eriela ego small thing go come out cloth for Igbo people they go kill you maka Chineke na this thing make God deny your visa ọga ihe anyị na-ekwu ọbụdụtụ m kwuru ihe edere n'ihe gị ahụ na m ya n'ime ndụ ị kwesịrị ịga ugbu a too gbapụsịa ntị kwee ala ntị na-aga hụje ote anakọsịrị ndị mmadụ egwu ha wayo ihe ifitiri gị n'obodo n'odu adịtụ ya eliza dị lele anụ ọhịa lele anụ ọhịa anapụrụ ego la anụ ọhịa napụrụ ego onye napụrụ gị ego aka gị ike ka na-agbakasị aga m emekwa ihe asa emele eme ebe ahụ ele ihe asa emele makwa na ihe asa emele onye ma anụ ọhịa onye ma zuzuru si ebe a pụọ emechaa gị bịa na my ministry enwe ihe dị mkpa m agwa gị enwe ihe dị mma a na-agwa mmadụ ọ bụrụ maka ndị a ministry onye a west ya na Paris ka amara otu a ga-echi dozie gị ọnwụ ga-emeta ga-akpakpọ ozugbo mgbọ ga-akụwa gị onye oshi ọtụwala ga-atụwa oshi na-ezu na village a fihụrụ oshi na-ezu a gara aga sie ekwensu fada one day
were dictionary big boy Bible. Ndị ahụ gị na center Bible kushie for 1 month. Achọ gị achọ na Ufu ga-eburu ka gị 1 month 2 seconds eburu ego. Anụ ọhịa. Onye Chineke gbara nkịtị, Chineke agbala gị nkịtị otu ede. Ledo onye tie na ehi ụra, chimihigo ụra wa ahụ. Chimihigo ụra. Chigo na ehi ụra o. O kego lekwe chigo abụọla gị otele. Chigo egerele gị ọnọchi oge bụ ọgụ otele were ajọ test sie gị ọnọchi. Inwe dị ka inye ahụ si n'ala na. Enwe ihe dịka man of God n'ime gị. Iwu devil of man. Enwe ebe God si bịa gị. Ledo onye oshi mma onye ọwụ. Onye oshi gawa aba ọgbọ hiil aba. Ọgbọ hiil fada. Fada ọgbọ hiil. Ị na-agakwa gakwa ọgbọ hiil. Ọga nyemegom. Nkọta ọcha. Ịgbọla n'ele ahịa. Ị gara aga kpọta dọmbisili ya bịa nga agbọcha ka nkịta. Eche m enwere ihu na bọs. Ọga nyemegom ị ga-eme ihe na-adị mma. Gịnị ka ị ga-eme kwasa? Ọga nyemegom. Ihe ị ga-eme. Nyemegom. Ị ga-anata ya. Ọga nyemegom. Ị ga-anata ya n'aka m. Ọga nyemegom. Ọga nyemegom. Ị ga-achara edi n'aka m. Ọga nyemegom. Ị ga-achakwara edi n'aka m. Ọga nyemegom. Ị ga-achakwa. Ọga nyemegom. Ị ga-achara edi. Nyemegom. Ị ga-achara edi n'aka m. Nyemegom. Ọga nyemegom. Ọga. Ha. Ị ga-ahụ mụ na gị ga-enwe.